ndewo. Ndị be anyị, ndewo. Aha m bụ Udochi. A o teela ruo mgbe mme onyonyo dịka ihe a. M sị ka m bidokwa ya ọzọ n'ihi na achọrọ m ịmụta achọrọ m ịkwado um achọrọ m ịkwado otu m si achọrọ m ịkwado otu m si mụta asụsụ Igbo ọfụma ka m nwee ntọala dị siri ike maka na olileanya bụ ka m nwere ike ịsụ asụsụ Igbo ọfụma ezigbo ọfụma. Ya mere m sị m ga-agbalị ime ihe mmụta ndị a kwamgbe. Mba, ọ bụrụ kwamgbe, ọ bụ kwa ụbọchị. Achọrọ m mee ya oge ọtụtụ, like oge dị amamotu si ekwu frequently. Achọrọ m ime ya ka m chọta ya na Google Translate. Ugboro achọrọ m ime ya ugboro mana ha sị na frequently bụ ugboro. Gịnị mere frequently wee dị ugboro? Ka m chọta ugboro mgbanwe asụsụ ya ka ọ mee mgbanwe ntụgharị ya ka Igbo buru ụzọ, ka ọ bụrụ na m na-eme ntụgharị Igbo site na Igbo ruo Bekee. Ha sị na ugboro bụ repeatedly, ọ bụrụ frequently. Mana ugboro nwere ike ịdị frequently. So ka m si na m chọrọ ime ihe a ugboro karịrị ihe m ji eme ya oge gara aga. N'oge gara aga emere m onyonyo ndị a mme onyonyo a otu ụbọchị. M ga-echegide ruo o nwere ike ịbụ ọnwa 5 tupu mme onyonyo ọzọ. Ọ dịrọ mma. Ọ ihe mere m sị ka m gbaa mbọ ime onyonyo ndị a kwamgbe ugboro karịrị ihe m ji eme ya oge gara aga. Ọ bụrụ na ị hụrụ YouTube channel m, ị ga-ahụ na enwe m ihe m na-akpọ Watch Me Learn Igbo.
enwe agba nke mbụ ruo agba nke 11. Onyonyo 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 ndị a nke dị 11 na 11 nke dịkọta 11, like I don't know how to say, like in total they are 11 in total, right? Ka m chọta ka m hụ ma m nwere ike ịhụ ntụgharị ya na Google Translate. Ooh. Oh, na mkpokọta mba mba ama m ma Google Translate ma ihe m na-ekwu. M ga-ahapụ ya, m ga-ahapụ ihe o kwuru. Ọ sị na in total bụ mkpokọta, mana ọ na-agbagwoju m anya, ọ ka na-agbagwoju m anya. Ọ naghị ọ dabeghị. Enwe m ka m chọta otu esi ekwu doubt. Enwe m obi abụọ. Enwe m obi abụọ ebe ihe ebe enwe m obi abụọ n'ihe Google Translate dere, na ntụgharị Google Translate. Google Translate sị na doubt bụ obi abụọ. Ọ ihe mere m sị m ga-ekwu obi abụọ for doubt. M kwesịrị, so ka m nye gị ka m buru ụzọ gwa gị ihe m chọrọ ime na onyonyo ndị a. Tupu m bido, ka m gwa gị na otu m si eme ihe mmụta ndị a bụ na nke izizi m ga-kwugharị gbasara ihe ọbụla m chọrọ ikwu. Ama m otu si ekwu practice. Ọ dị ka practice bụ ihe practice na-agbagwoju m anya, like ọ teela ruo mgbe m na-achọta otu si ekwu practice n'asụsụ Igbo. Omume, okay, ka m just, ọ dị ka omume ọ bụrụ practice nke m chọrọ ikwu, mana m ga-akwụ ya. Okay, m ga-eme omume, right? Ihe m chọrọ ikwu bụ na tupu ihe nzizi m ga-eme bụ m ga-eme omume ịsụ asụsụ Igbo. Ka m sụọ asụsụ Igbo, ka m sụgodi asụsụ Igbo, mara na m nwere ike ịsụ asụsụ Igbo. Ihe m chọrọ ikwu na Bekee bụ the first thing I'm going to do is I'm going to practice speaking Igbo ruo oge nkeji 10. So m sụọ asụsụ Igbo ruo oge nkeji 10. Ihe nke abụọ m ga-eme bụ m ga-ege ihe
mmadụ na-ekwu n'asụsụ Igbo na-ede ihe ha na-ekwu n'Igbo, ndecha ihe onye nọ na podcast maọbụ onyonyo maọbụ ihe ọbụla n'Igbo, ndecha ihe na-ekwu nwee mgbe ọ gaghị agafe nkeji iri atọ, ọ gaghị agafe nkeji iri atọ na mmege na ime de ihe. Ama m otu isi ekwu transcribe. I'm na-ekwu de as in write, like I'm writing what the person is saying. Mana ama m otu isi ekwu transcribe n'onwe ya. Ya mere ihe m ga-ekwu bụ nnede ihe ọ na-ekwu. Ya. So ndecha ihe onye ahụ na-ekwu, njicha oge otu isi ekwu the allotted time, mana okay, ihe m chọrọ ikwu bụ na njicha oge 30 maọbụ nwee ngwụcha ihe m na-anụ n'Igbo, like the podcast maọbụ ihe onyonyo na-ele n'Igbo, na-edecha ihe onye ahụ na-ekwu. M ga-aga the next step nke na-eso ya, ya bụ m ga-agụ ihe m dere n'Igbo site na ihe onyonyo m na-ege, ndecha ihe m na-anụ, ndecha ihe o kwuru na the podcast maọbụ na the onyonyo, ndecha ihe o kwuru. M ga-agụ ihe niile m dere site na the podcast maọbụ onyonyo ahụ. Ngụcha ihe o dere, m ga-atụgharị. Eche m na mmadụ na-akpọ aha m, ọwụwa onye na-akpọ aha m. Ihe m chọrọ ikwu bụ at the same time, so n'otu oge mgbe m na-agụ ihe m dere, n'otu oge m ga-atụgharị ihe m dere site na Igbo, asụsụ Igbo, na ruo asụsụ Bekee. So m ga-atụgharị ya n'asụsụ Bekee. M ga-akọwapụta ihe ha na-ekwu, ha kwuru na ihe m na-agụ. M dechaa ya, m tụgharịchaa ya, m kọwachaa ya, m ga-eme ihe a na-akpọ conclusion, okwu ngwụcha n'onyonyo a. M ga-akọwa ihe m chere gbasara ihe ọbụla m chọrọ ikwu gbasara ya, ihe ọbụla mbụ m n'obi. Chere ka m na njedebe onyonyo a, ihe m mere ugbu a bụ nchọpụta okwu ahụ na Google Translate. Nsogbu adịghị. Ka m bido.
chere ka m bido. Oh, ka m gwa gị ihe, ka m gwa gị otu ihe tupu m bido. Onyonyo m na-agụ taa bụ ihe nkiri site na TikTok. Nwaada bụ um, akara uh, akara TikTok ya bụ anyanwụ ụtụtụ. Anyanwụ ụtụtụ bụ onye nọọsụ. Ọ na-akọwa ọtụtụ ihe gbasara ahụike n'asụsụ Igbo na TikTok. Mgbe m hụrụ ya, m sị ihe ọ na-eme dị mma, ka m ji ya mụta asụsụ Igbo. Ọzọkwa m sị ka m gosi ndị na-ele onyonyo m, ka m gwa unu gbasara onye ahụ ka unu nwere ike iso ya na TikTok, sokwa ya na TikTok, maka na eche m na ihe ọ na-eme dị mma, dị ezigbo mma. Ọzọkwa, ihe mere m sị ka m mee ka m ji onyonyo ya mee ihe ndị a bụ maka m sị onye ahụ mba onye ahụ ihe m awụ m onye ahụike, awụ m onye na-arụ ọrụ ahụike. Ọ ihe m bidoro ime na ọrụ bekee mana ya mere m sị ka m mụta otu isi ekwu ihe gbasara ahụike n'asụsụ Igbo, maka na ọ ga-enye m aka na ihe m chọrọ ime n'ọdịnihu. Okay, ka m bido ka m bido na ihe omume chọrọ ime. Okwu gbasara ahụike, nke a bụ maka ndị mekwu, ndị na-amị aka mgbe niile. Ị na-amị? Ka m gwa gị ihe nke nwere ike ịkpatara gị bụ na ọ ga-eme ka eze gị ghasaa aghasa, nke a mefụta n'elu, nke a mefụta n'ala. Mgbe ahụ ito, ọ gaghị adị gị mma. Zigara onye ị maara na-amị aka ihe onyonyo a ka o nwee ike ịmara ihe ọ na-eme onwe ya ma gbaa mbọ kwụsị ya. Gbasa ozi a, tinyere m aka n'akara ịhụnanya ma sonyere m. Ngwanụ ka emesịa. Ọ dị mma. Emechara m edechara m ihe onye a kwuru na onyonyo a. Ka m gụọ ugbu a, ka m gụọ na tụgharị ihe o kwuru na onyonyo a. Na mbido, o si okwu gbasara ahụike o pụtara a discussion about health, a health discussion.
ọ na-ekwu okwu gbasara ahụike, a health discussion. Ọzọkwa ihe na-eso ya, ihe o kwuru nke soro ibe ya bụ nke a bụ maka ndị mmekwu, ndị na-amị aka mgbe niile. Ọ dị ka ihe o kwuru ebe a, ọ sị nke a bụ maka ndị mmekwu. Ihe m chere bụ ndị mmekwu bụ nke a bụ maka means pụtara this is about ndị people who mekwu do echem na mekwu bụ people who also do. So ọ dị ka o kwụsị ihe ọ chọrọ ikwu, bido ikwu ihe gazuru oke, ịkọwa ihe o bu n'obi ebe a, ihe which is o si ndị na-amị aka mgbe niile. Ndị na-amị aka means people who suck their thumb. O si ndị na-amị aka. So it's like she was gonna say something else, and then she stopped, and then she said, "O si ndị na-amị aka." O si ndị na-emekwu, ndị na-amị aka. That's what I'm trying to say. So I said mgbe niile, and then she imitated sucking thumb. I wrote down imitate sucking thumb. Mgbe niile. So she's just saying, reiterating that sucking thumb. In na-amị, she's not asking, do you suck? Ka m gwa gị, she said, let me tell you. Ihe nke a nwere ike ịkpatara. She said, this type of thing can cause gị bụ na ọ ga-eme ka eze gị gasara. So she said, this can cause you for your teeth to spread out. Gasara means to spread. Or him chọpụta n'ihe nke kwuru soro ahịrịokwu a. O kwuru nke a mefụta n'elu, nke a mefụta n'ala. Ihe o kwuru ebe a gbasara eze gị na-emefụta wo ihe m chọpụta, wo ihe m nụrụ, wee m si na gasara pụta spread, because imefụta ebe a, eze gị na-spread. So that's how I understood what she said before. Gasara. Nke a mefụta n'elu, nke a mefụta n'ala. Mgbe ahụ ito, ọ gaghị adị gị mma. So she's saying as you grow, it will not be good for you. Ebe a bụ njedebe okwu gbasara ahụike ọ na-eme. Ọ sị na zigara onye ị mara na-amị aka ihe onyonyo a. So she's saying, send this message to a person you know who sucks their thumb. Ka o nwee ike mara ihe ọ na-eme, so that they will know, so that they can know what they're doing. Ọ na-eme onwe ya, so they know what they're doing to themselves. Na gbaa mbọ kwụsị ya and try to stop it.
gbasa ozi, saying spread the word or share the message. Tinyere aka n'akara ịhụnanya, she's saying, you know, give it a like the video. Masonyere, meaning and follow. So she's basically saying like, share, follow, share, like, follow. And then she said Nwanu ke mesia, and she's just greeting us, telling us take care. So Ogola, this is how ihe bụ otu m si eme onyonyo gbasara ịmụta, ịmụta asụsụ Igbo. Otu m si eme ya. Ihe m na-eme na njedebe onyonyo a bụ m ga-ekwu okwu gbasara ihe ọbụla m chọrọ, ihe ọbụla m bụ n'obi. Ihe ọbụla m bụ n'obi. Ama m ihe m bụ n'obi ugbu a, mana ka m kwuo okwu gbasara na-amị imi aka. M kwesịrị ikwu okwu gbasara ihe m bụ n'obi ruo oge nkeji 10. Ka m kwuo okwu gbasara imi aka. Ama m ma mgbe m bụ nwata ma m na-emi aka, mana ama m ụfọdụ ụmụnne m na-amị aka mgbe ha dị na nwata, or na-mmegbu aka mgbe ha dị na nwata. Ọtụtụ ụzọ ị nwere ike mee aka. Ama m otu nwanne m na-amị aka. Aka nke mbụ, ama m otu isi ekwuta m n'asụsụ Igbo, mana mkpịsị aka nke mbụ ọ na-amị nke a. Enwere m nwanne ọzọ na-amị aka, mkpịsị aka nke abụọ na atọ, ịgba na mkpịsị aka nke etiti. Mkpịsị aka abụọ nke a, ọ na-amị ha mgbe ọ dị na nwata. Anyị mee ụfọdụ ihe ka ọ kwụsị ime ihe a. Otu ihe anyị na-eme bụ anyị na-ete ihe dị ilu na mkpịsị aka ya. Anyị na-ete ihe dịka onugbu, akwụkwọ onugbu na mkpịsị aka ya mgbe ọ na-ehi ụra, maka na mgbe ọ na-ehi ụra ọ na-amịkarị aka ya mgbe ọ na-ehi ụra. So anyị na-eti akwụkwọ nri onugbu na mkpịsị aka ya. Anyị na-etinye ka otu si ekwu rap n'asụsụ Igbo. Ka m chọta ya. Ama m enwe okwu Igbo tụgharị na rap. Kechi. Anyị na-ekechi mkpịsị aka ya ji ụfọdụ ihe sellotape maọbụ akwa efe maọbụ akwa na-ekechi mkpịsị aka ya.
um, ka o wepụ um, um, ka m chọta taste ka o mere ka mkpịsị aka ya agaghị atọ ụtọ na ọnụ ya. Ọ ụfọdụ ihe anyị na-eme mana um, ka m chọta eventually. Mana n'ikpeazụ na emecha o kwụsị i mị aka ya. Mmecha o kwụsị imi aka ya. Anyị tee ụfọdụ ihe na aka ya mana o teela like amaghị otu isi ekwu, it took a while. O were oge o ji ya o kwụsị imi aka ya na n'oge ọ chọrọ ime ya. Ya mere anyị hapụ ya. Mba, anyị ahapụghị ya. Anyị nọ na ya ugboro. Anyị nọ na ya mgbe niile. Anyị nọ na ya mgbe niile gbasara imeghị aka maka anyị achọghị ka eze ya ka m chọta otu isi ekwu ihe o kwuru ghasara aghasa. Anyị chọghị ka eze ya ghasara aghasa. Ya mere anyị nọ na ya mgbe niile gbasara agwa ọjọọ nke a. Ọ bụrụ agwa ọjọọ mana ọ bụ omume ọjọọ. Ya mere anyị nọ na ya maka omume ọjọọ na-eme. Kedu ihe ọzọ m chọrọ ikwu gbasara ime aka ị kwesịrị ime ya. Ama m ma mme ya maọbụ emeghị m ya maka na enweghị m foto mgbe enweghị m foto maọbụ ihe onyonyo na-egosi m mgbe m na-emi aka. Ị gaghị achọpụta ya. You won't see any photo of me sucking my thumb. Anaghị m eme ya. Ama m ma o nwere ụfọdụ nwatakịrị ọ naghị atọ ha ime aka. Mana ọ dịka ana m amụ onye otu ha mgbe ndị ọ naghị atọ ha ime aka. Mana enweghị ihe ọzọ m chọrọ ikwu n'onyonyo a. Ya mere m ga-akwụsị ebe a. Ugbu a m wee njedebe onyonyo a. Daalụ maka ile onyonyo a. Daalụ. Ọ bụrụ na ị lechaa onyonyo a ruo si na mbido ruo na njedebe, ịbụ ezigbo enyi m.
ahụrụ m gị n'anya maka na o gosi m na ịdị invested. Ama m otu si ekwu invested n'asụsụ Igbo ka m chọta ya na Google Translate. Ọ sị na itinye ego. Ọ bụghị ihe m na-akwu, ị naghị etinye ego mana ị na-etinye obi gị, ị na-etinye uche gị, ị na-etinye ihe ọzọ na ihe ọzọ ma ị naghị etinye ego, anaghị achọta ego gị. Mana daalụ n'ile onyonyo a, daalụ n'ịkwado m na ịmụta asụsụ Igbo. Otu ọzọ m chọrọ ikwu bụ chere nchọpụta tuzi esikwu surprise. Eturu onwe m anya, ọ sị na surprise bụ ịtụnanya, ọkwa ịtụ anya. I surprised myself. Eturu onwe m anya otu like otu m na-asụ asụsụ Igbo ugbu a. Like I surprised myself how well I spoke Igbo in this video compared to compared to n'asụsụ Igbo. Oh my God! Like when you ask Google Translate to translate something, no way, like separate from a full sentence. It's weird what they say. So come check out the full sentence. I surprised myself how well I spoke Igbo today compared to in the past. It says, you hear Google Translate quotable. O juru onwe m anya ka m si asụ Igbo nke ọma taa ma ejiri ya tụnyere n'oge gara aga. Ama m ma ọ bụ ezigbo ntụgharị ma ọ bụ ahịhịa bụrụ trash. I don't know if that was a good translation or if it was trash. Mana you understand what I was trying to say, so I'm gonna hapụ ya ebe a. Ihe a bụ njedebe onyonyo a. Daalụ maka ilechara onyonyo a. Ka emesịa.